Igbo mụrụ nze m ọzọ ekene m. Asị m nke onye chiri na zere amaka merụ nwoke na merụ nwaanyị ya merụ ukwu ya merụ onye nta. Ụmụnne m, unu na-anya ife onyonyo mmadụ na-atọ n'ebe a, ọ ya ekwe nghọta maọbụ kwuo unu nghọta na ụna je na-ajụ kedu ife nji wee tinye ya bụ ife onyonyo. Mana achọrọ m iji ife onyonyo wee kọwara ndị Igbo be anyị ife. Onye nke izizi bụ odejimjim Ezembem, ofu nwa jee China were mbem jee China mee gịnị buru ike wee nata. Odejimjim 1 na Agulu. Onye nke Igbo bụ Ichoku na ala Agulu, ude na-ede na ala Agulu. Onye nke ịtọ bụ Agụ na Nanka. Ụmụnne anyị nwere ife jikọtara fa in common, mana ife njin ya wee bịa bụ ife nde n'ife ozi m si Igbo to the world. Ka anyị ji esi were mee gịnị bịa nweta ọnụ wee kwalite ụmụnne anyị ndị na-eto eto. Ọ ga-amasị m nke ukwuu maka unu na-anya ife na-efere mba ụwa, ka unu si wee fụ ka nwanne anyị nwaanyị bụ Dami si wee mee gịnị win Guinness record. A na-ekwu ofu nwanne anyị nwoke bụ Uncle IB wee wepụta amụma wee tụọ alo na ọ ga-amasị ya ka ndị Igbo be anyị bịakọta ọnụ mee gịnị prove to the world for cooking competition. Nkwu okwuchi anya bụ ife apụta n'iru akwụkwọ wee tinye bụ okwu ọnụ si na ọ ya aka mma ka eme ya bụ ife. Ka Chukwu okike abịa ma si eme amara, Okwuluora ndị Igbo wee mee gịnị kụgharizie the matter. Unu fụrụ na obere oge na Okwuluora ndị Igbo ji ewepụta mbọsị na oge eji eme ya bụ emume nke a na-akpọ 1 million naira cooking competition. Okwuluora si na ọ kwụsịkwa bụ ebe ahụ na ọ ga-eme nke a na-akpọ women week, ụmụ nwaanyị ma ka esi agba bọọlụ. Emechakwa nke ịtọ ya ga-abụ maka ndị ma ka esi were agụ egwu. Ya bụ ife na-enye m obi ụtọ oge ọbụla m fụrụ ka esi achịkwata ụmụnna anyị, maka na ụzọ so na ụzọ ndị Igbo si achịkwata ụmụnna anyị. Ọnya bụ ife kwuru n'ife ozi m nke gara aga si na onye si na Igbo afụghị onwefe n'anya ma na onye bụ onye asị. Ngwa hụchara m ntị n'onu unu n'anya, unu afụ na ụmụ nwanne anyị ịtọ dịka nsi wee kwu nwere ife jikọtara fanụ. Unu n'anya ifu na odejimjim nọ mbe nke eji wee mara. Ichoku na Agulu ejikwa mbem na ikpe ejije wee mara ya. Agụ na Nanka ejikwa mbem wee mara ya. Mana ka anyị ji esi were kwalite ụmụ nwanne anyị ndị na-eto eto nye maka nna asị na ọ bụrụ na ọ ji ekwe mma asị ka etinye competition nyere ụmụnne anyị ndị ma ka esi ama mbem na ndị ma ka esi afụ ọja, iji wee kwalitekwa ụmụnne anyị n'usoro ọdịnala na omenala ndị Igbo. Ọ bụ ofu ife eji wee chikọọ ndị Igbo niile ọnụ. Ya bụ ife ga-amasị m nke ukwuu na ọ bụrụ na anyị ga-enwe sponsor maọbụ ndị ji eweghara ya bụ event a, ka emee ya ka o nwee ike ịchịkọta ụmụnne anyị, ka ọ ghara ịbụzi anyị bịazie na soshal midia a na-akọ dibịa nke eme pastọ nke eme, ka ọ bụrụ nke bụ ife anyị ga-eji wee na-akọ akụkọ n'efere mba ụwa, ka ndị ụwa fụta na ndị Igbo nwere evu nwee mpụ. Ụmụnne m, amaghị m ife unu chere maka ya bụ okwu a, mana ka m na-agwa gị ịnụ ozi a biko ọ ya aka nke ịgbasara ya ozi a ka ụmụnne anyị niile tinye okwu ọnụ. Igbo mụrụ nze m ọzọ, aka m bụ Maazi-UC. Sonye n'ife na-eme na my Facebook page and also my YouTube page. Tinyere m akara subscribe, on your link notification bell. Oge ọbụla ifuru ife ozi m ka ị nwee ike ime gịnị igere nye ndị be anyị. Ndewo.